Beni Nọwani bụ Eze Chime Royal Palace. Eze Chimeni dịka ka afọ asịfụlị Chime abụ n'asụsụ Hausa, asụsụ Igbo ka ọ bụ Eze Chime. Ya ka akọwalị na this man Chime si ime Igbo bịa leka nri maọbụ Arochukwu, one of these places ka anyị suspect na osibuni. Ị mana na ndị Igbo na bencha egole kawa aga, so ọ chọkọ a greener pasture maka na ọ bụ a farmer, ọ bụ a blacksmith, ọ bụ a hunter, above all ọ bụ a native doctor, super native doctor ka ọ bụ. So n'oge Benin Empire begin to expand wee kwu n'ime wa amalema Benin Empire, the man Chime abịa chọje ego be ego ka ọ chọkọ ya a greener pasture ọfịa lebe bụ ogbugbo ọfụma. War of conquest alekali ogefu ndị Dahomey egro achọ kawa overrun na the Benins. So the ife leze mkpa n'oge bụ ife agha, spear, bows and arrows bụ ife war implement elene available n'oge. So Eze Chime anụzịa ifeni ya si obodo osibuni. I will not be specific na nri ka ọ bụ Arochukwu ka osibuni. History has not told us that. Mana ka afọ asịrị ime Igbo ka osibuni. So ọ bịa gaa Benin balu ebe efu bịa bime. You know, a golden fish has no hiding place. Keke n'ofu ọba Benin nọni during his time abịa nụ akụkọ ya ka na sụọ je kpọa wabịa kpọla na be Otukwuru. Ma onye baha obodo ọfụ ọ bụ na nọlụọ na castle be efu ka ọ just tukwulu ofu etiti alụ ife ọlụ wabịa je kpọ ha ọ bịa lụọ ala ọlụ spiritually. Asị na anụ you know, history is not always very straightforward. Prọfesọ nwekwu nke iche, prọfesọ nwekwu nke iche. Ụfọdụ asị na onwe nwunye amụ na nwa ọbịasịwa chọkana nụ ife eji nwata o ji na amụ nwa maka na ọlọbọchi nne ọbịa chọje Chime na Anagba bụ ezigbo oyi alaka 5 and 6. Anagba afa ka ọgba ọfụ anya ntụtụ. Chime male maka herbs mkpọrọgwụ ọbịa gba afa bụ Anagba bịa gwa Chime sị ya n'ime na omenọ na okpughoni ya amụma. Chime abịa gwala ọba Benin efu ọgwụ nwunye atụrụ ime mmụọ ọkpọtụa ifewa atụ n'anya eme ọfụ abịazịa ife bụ ni afa Chime ọfụma ọbasị ọba Benin mba onye na-abụkwana onye anyị bịa ka hapụ
ka anyị jidekwenu n'ebe odu enyi izi blacksmith ka ọ bụ ya bụ ụzọ ọka ọbịa nyezie a place because ọlụ afọ ọlụ abịazịa popularize ya mee ka ndị mmadụ mala ọfụma ọ ya ezozi ezo so ọbịa donazia sowe bime ọlụlụwa ọlụ dị iche iche ahịa abịa ọgwọlịwa ọgwụ weji emeri ahịa mana ahịa bụ na-asọ physical fitness ọgwọlịwa ọgwụ ọkpụa bows and arrows ọkpụa spear ya ka anyị akpọ obo weji eje ahịa ife ndị nche ọlụ abịa nye ndị Bini pawa iji meri agha wa ike weji emeri ya wee jee agha wee meri ya the most popular one bụ agha na ndị Dahomey was encroaching into Bini seriously but oge o jizi bịa bụ Chima onwe ike ndị Bini enwe ike merie ndị Dahomey chụsụ eshiwe Bini expand ma ọfụma olezi aka na Chima bụ onye Bini wabịa aga n'ishu wabịa bime together eventually ọnụa onye Bini maka ọbụla na onye befu mana ka chiefo ka popularity of Chima expand you know human being what they are other chiefs abịa sị mbịambịa ya bụ ha ka ozu ọkụkọ ka onye mbịambịa na-esizi achọ ịnala anyị obodo o nwezina nke anyị mala eme ome ọnwa ọga abịasị oke wabịa plan ala palace coup maka na ofufe ele open there bụ Chima o nwere ọkpọnọ ogudu nwugbo aka mana ọ nọbezie wee nye anyị nwugbo aka onwezi ugbo aka ọba bụ na ọ bụ anyị egbugbo bụ ejile mma ozi ndị ilogo weje tọhajief be ewu na ole mma ozi ndị ilogo weje weghe wuefu bụ ife nchale mmali Bini lebe ọba maka na ka ọba nwee ka o nwee ife ncha inwe so olusi ofu ụbọchị ọ bụ na ugbo Chima ndị be ọba jebefu ji ugbo welu akpali nkwụ bulu ji kwolukpete wee mezie ndị be Chima abaha kwudowe n'ugbo ka isizi bịa ugbo ni unu agwa n'anyị wabịa fụa ọbasịsọ kika okwule anyị bụ ndị be ọba zie je ewuhe ife ndị nọ ịbịa fụọ ọnụ agwa anyị maka ka isi eba ha ma anyị nwe anyị nwe ugbo anyị nwe ife ncha inwe yakwa n'olu nọ ekwuhe ndị chief afụzi ụzọ bewe si jido Chima yakwa na plan akụ si na waje ka eje agwa ọba neke n'ife Chima kwu bụ onye ọbịa wanabaha ọbazi ozizi Chima na ọba asị abịa
ọ bụ na kịta na eze enwezina respect bụ ọ nọ n'ụlọ ọba si ya bịa egwu atụma and you know na Chima bụ a renowned native doctor dibia ka ọ bụ ọ bịa gba afa tupu o jeme ka ije ni njekọ n'ebe ọba ọ bụkwa afọ ezi ije ma ejekwefu nụa ụzọ lekwa afọ mma anagba agbazi afọ ọfụ ha anagbasi ha ọba na-egwuri ụzọ ọ amakwana ka wee si ije ije na-egwurukwa na wa manụ akwa o na wee bekwewe isi o ọbasi oke ifu eje ka emebụ wagwa ọba na ya anụ ana ozi nzi ya na ya ejene ya ka ọ n'olu uchichi ozugbo ọkwakọm ife ya na ndị bụ ndị nke pịam wee move pụtala na Nebraska ala na ụkwụ ka ojije bini ụkwụ ka o jizikwa sizikwa Benin hapụ from Benin to benye akpọ Aniemi ya bụ agbata anyị na Igbodo now. Imana how many days ọ ya take ya wee jijelube wee nezi anya Chima na ndị be wa afụnawa jebe wa afụnawa kwapụana move n'uchichi ha abase n'obu ibi kwasị ọkpụ onye ọbịa bibe anyị ka ọba si bịa ọbịa bụ na chief okpo ọbịa na welu ebe wa afụna Bunwara bụ Gwuala Bini emefu akpọ Gwuala a supernatural human being ka ọ bụ a supernatural human being isi agafere ceiling very powerful ya bụ nke Gushume Bini round Bini wee jikwa eme maka ndị agha enwe ike cross bịakwudowe ya bụ nke ya bụ Bunwara abasị Bunwara yochọ onye ne bụ Chima ka enwụ ha ọbịa chọọ for days wa agbatena wee jetena n'ụzọ